Ndị Ogidi ewerela obi mwute nakwa akwa alili wee na-eti mkpu n'oke olu wee na-asị ka gọọmenti ma nke etiti ma nke steeti bịa gbatara ha ọsọ enyemaka maka na ihe na-eyi egwu na-abịasịfa nso ụbọchị niile. Na nkwupụta ọfụma ha na-akọwa na ide mmiri nke dọjuru n'ụzọ oge ọbụla mmiri zoo na-ewubata na be ha ma bụrụkwa nke na-eme ka ngwongwo niile ha ji bili n'ụlọ bụrụ ihe mmiri ga-ede. Oge anyị gbara otu onye ajụjụ ọnụ, onye nke bụ Ichie Gabriel Obidike, o mere ka amara na mmiri a akpago mkpamkpa ma na-achọpụkwa ha na be ha oge ọbụla o zuru. Eziokwu na mmiri a pụla nnekwu nsogbu because na since mgbe o ji wee bido mmiri a mmadụ adịghị anọzi ya na ọ na-abụ udu mmiri pụta mmadụ agbafusie kwarụ na si ya ebe tere aka ọkọchịpụtakwa egburu ekwa kịta abụ onye ọbụla na-akwado ebe ọ ya gbapụ maka na o jugwogworo ndị odu. Ọ na-ayọkwa n'ezie na-asị gọọmenti biko ka unu gbatara anyị ọsọ enyemaka maka na nya bụ ihe na-eyizikwa anyị egwu. Ị na-eligbodu ndị mmiri wee walụ imechie mmiri ị na-eli ji egwodu na-egbochi ezi maka ịgbachido mmiri nnu ata ọ na-eburu dị mmadụ ma atọ ma ochie ma ibe ọbụla otu wara na-aga. Ife anaghị gọọmenti bụ na ọ bụ na gọvanọ bụ Soludo ya bọtụla ya enyemaka meela ya ebele ma ibe a ga-eme ka e wee wepụla anyị mmiri a na anyị enwe ezigbo aṅụrị na ebe adị ozigbo adị anyị nọkwa na nsogbu. Ị na-elele ihe a na Independent African Television Channel. Cheta ka ịpị ya subscribe ma ọ bụrụ na ị na-elele ya na YouTube, ma ọ bụ pịa follow ma ọ bụrụ na ị na-elele ihe a na Facebook. Abụ m Chidi Ikenna Amobi. Ka ọkwụrụ gbalụ nwunye di m.